ụmụnne m ana m ekene onye ọbụla ana m asị ka ọ mara onye ọbụla mma n'ụbọchị nke taata n'aha Jizọs amen. Biko achọrọ m inye obere ndụmọdụ na ụmụ afọ na-asụ Igbo na mba ụwa niile na Naịjirịa gbaa gburugburu. Ige ntị ọfụma, ị ga-anụ asụsụ dị iche iche a na-asụ nke ụfọdụ na-asị na ndị Igbo afụrụ onwe ha n'anya na ndị Igbo ga-ebinwukwanụ. Mgbe mbụ oge ebidoro ịgbaghalị maka nnwere onwe maka onye ji na anaga na-azụ onwe ya, asụsụ a na-asụ oge ahụ bụ oge enwekwa n'isi nọọ ka ọ bụrụ. Tata ọ dị na ka oge enwe isi site na amara Chineke. Ife a na-ekwuzi abụrụzi na oge enwe isi nọ na ya afụrụzi onwe anyị n'anya, anyị a ga-anọnwu kedu nke a ga-eme ka ọ ka mma? Onye nọtawa afụfụ ebighị ebi onye ka a ga-eme ọka mma? Enwere one of the sitting governors na ọtụtụ ndị na-ekwu na the worst enemies of Igbos bụ Igbos. I stand to oppose that. Nke a bụ ezigbo asị. It's a blatant lie. Let me express few things in English language. You know, I don't believe if you go around the whole market squares in Nigeria, you will discover that most of the leaders in these market squares are the Igbo leaders. You know, their followers listen to them, follow the rules and regulations. If you go to different schools in the eastern part of Nigeria that are owned by Igbos, you know, they don't have clash. Different communities, they don't have clash. They have kindreds. They have women wings meeting, you know, men clubs of the youth. They don't have clash. I'm still waiting for somebody to point out one thing that will show the symbol of disunity among the Igbos. You know, let's forget this trash. Come, msukeno for the Igbo. Kai so by makana ekecha na ama eburubata n'obi. Ndụmọdụ na-enye ndị Bible. Kai gbo ekene mbọ nekwasa Chineke anya. Wele ekpere na okwukwe na-ayọ Chineke maka nnwere onwe. Ana m ayọsi anọzi na mana nke na-ekwu bụ ka anyị ghara eji n'aka anyị na-ewetara onwe anyị abụmọnụ. Self, inflicted causes. Ke ka anyị si na-ekwu na ya fụrụ onwe anyị n'anya, kedu ebe ọzọ ịfụnanya dị na-abụrụ otu anyị si egosi onwe anyị? N'Igbo ya nọnwụ, n'Igbo ya nọnwụ. Ije na all the market squares in Nigeria, ibe na Nkwọ Nnewi, ibe na main market Onitsha, ibe na Ogbete Enugu, ije na Ariariaba, ije na Alaba, ije na Idumota, Aspanda, Balogu, you know, different markets, Mbuko Obosi, Mbo New Pass, mention them. If you can see on azụ afia, a na-enwe onye isi, a na-enwe union, a na-enwe ndị na-achị ọchịchị. Among the Igbos, ha nwabụ ndị isi na-achị, ndị a na-achị na-ege ntị. Enwezi obere nghọtafia na-enwe mmadụ n'ibe ya, ịma na onwero community ọdịrọ, enwero tribe adị enwe fracas. Kedu ka esizi egbu mmadụ na ala Igbo ji bụrụ na Igbo ahịa anụnwụ? Onwe onye asị na ọ na ala Igbo ka aka akwa ozu na Nigeria. Onwe onye asị na ọ na ala Igbo ka mọchụwarị ada afụzi ebe a na-adọnye ozu na mọchụwarị. Ụfọdụ ji ekwuzi na ha ya anata, ụfọdụ ụmụazị be anyị. Ije ọrụ oyibo nwere ife gbatara na mbọ, eji nagada aka na ya fụrụ onwe anyị na ya anata. Ọ na ife dị ya eji nata ekwere gị. Don't just hold on to these negative utterances. You know, na ya fụrụ onwe anyị n'anya. Na ya anata egbuchasịa na ụmụnna gị niile ọfọzie sọ gị. Iji sị na ya anata. Imprisonment n'aka onye Igbo is better than freedom inwe n'aka onye ugwu. I tell you and I will prove it. Ife ọsọ onye Igbo na-eme gị ife, onye Anambra na onye Imo nwee nsogbu, ife ọsọ ha mewe onwe ha ife, ha ya emefọrịrị. Maka a ya ezuko kwuo ya mgbe ọ ya abụ, a ya emefọ. Onye ogwu egepụta onye Fulani wakpo mmadụ na mbụbọ, repuo nwaanyị be anyị, gbuo ya were mma bụọ mmadụ ka anụ. Ha many ụlọ ụka ka a mụrụ ọkụ na n'ugwu Hausa? You know, ọchụwa 100 churches. Actually, man, the families are wiped out. St. Teresa's murder a few years ago, on 25th December. Nyega mmadi ye necha anya, ine-ekwu na if also give way freedom, no ka mmani no otu isi we nọrọ. Oh, let's ka ya reji n'aka anyị na-ewetara onwe anyị abụmọnụ. Ike dịkwa n'okwu ọnụ. Okay, ka m jụọ gị ajụjụ, isi na ndị Igbo ahịa nọ. E nwere otu dị iche iche ndị Igbo fọm gasị. Ndị gbara boy na different market squares n'aka ọga ha. Bogasị ụmụazị Igbo gbaa boy n'aka ndị Igbo edu ọtụtụ n'ime ha. Enwezie ndị ego ha gacha na hụrụ ndị adakwara n'ụzọ. Ihe eji maka ya sị na afụrụ Igbo afụrụ onwe ha n'anya. Ọtụtụ ndị mụrụ afịa n'aka onye Igbo bụrụkwa onye Igbo bido afịa a na-ebunye ya afịa. Let's not be pessimistic about these things. Let us be realistic optimists.
kedu ịfụnanya ọzọ ka nke a? Ụmụ okorobịa na-enwe klọb na-atọ ụtọ na-eje okeshọn na-enwerịta ọṅụ. Enwere mitin ụmụnna n'obodo dị iche iche n'ala Igbo. A na-enwe mitins na-anọ onwe ka esi egbu ozu mgbe ọbụla egburu ya na mmadụ eburu ozu donye na mọchụwarị mgbe ọ na-anọ mitin ụmụnna. Anyị egburiri mmadụ, a na-eji mma na egbe abịa mitin ụmụnna. Ndị nwunye di na-anọ mitin, ụmụ agbọghọbịa na-enwe mitin, a na-eje ụlọ ụka fee Chineke na n'udo, na-enwe nzukọ ọra, enwe different gathering among the Igbos, festive period, New Year festival, Christmas and what have you. Kedu ịfụnanya ọzọ onwe otu ọzọ anyị esi wee nọ na-abụrụ otu anyị si nọgasịa n'ime afịa, na-abụrụ otu esi nọ n'Imo steeti, nọ na Abia steeti, nọ na Delta, nọ na Anambra, nọ na Enugu, nọ na Ebonyi, nọ Rivers. Kedu otu ọzọ anyị esi nọ ka na-anọ agha n'ala Igbo niile? Na bụrụ na ndị na-emegide anyị na-achọ, they want to give the dog a bad name in order to hang the dog. Anyị nyekwuziere ha aka na ya nọ. Kedu proof? Ke proof na ya nọ? Enwe skuulu bụ sọ ndị Igbo na-agụ. Ada anụ ọgụ kwa ụbọchị ebe ahụ, a na-agụ akwụkwọ na-eme ọfụma. Izu ka mma na nneji. Ndị ji anyị na-ana jisi anyị ike, anyị na-ayọ Chineke ka o nyere anyị aka. Eme n'elu okwu, eme n'ana okwu. Mmadụ bụ afọ eju ana, kedu nke anyị eme ka ọ dị mmadụ mma? Ọ ịtawa afụfụ a, ata ya ebighị ebi, onye nwa ka mma. Nwanne ya nwoke na-agba mbọ n'obodo oyibo na-enwere onwe ya ọṅụ. Ọ deso anyị ata afọ anyị na-ata ebe a. Ọ nọkọta kwuketa maka ekweta nnatazie were isi eburu afọ jeri ya nga na aha na-abụ. Nya ka ụfọdụ nọ na nkọ. Ofire m na-achọ ikwu bụ na onye ọbụla anyị ezukwa ezu nwere onwe wee bịa. Ma ọ bụrụgodo okwu Chineke, ọ bụrụ onye ọ nakwego na the gospel, ọ bụrụ onye ọ nakwe na Chukwu, mana o mere ka Chineke ghara abụ na Chukwu. Onye ọbụla anyị ekwekọrịta mgbe Chineke chọrọ ịzọpụta ụmụ Israel na Egypt. O nwere ndị Israel, some Israelis na-erite uru n'ọchịchị Fero. Some of them na-agba mbọ ka a ghara enwe na freedom because of their selfish interest. Mana ọ nọrọ Chineke inye ụmụ ya ndị enwere ọnụ ya ekwuru ha nwere onwe. Ife a napụrụ anyị n'obodo ife mebiri anyị erika. A na-ekwu ndị Igbo ji emetọsị afọ Naijiria, ndị Igbo ji ebu drugs, ndị Igbo ji eme nka. Okay, ọ bụ na inwe nwa bọyị ga-adị eme ọfụma, ịrapụ ya ka ọ nawa. Ihe ajụ ọchịcha jụ ọgụga. Ọ bụ na anyị na-emetọsị afọ na-agba mbọ, anụchara agha, we were left with no other option than survival of the fittest. Onye ọbụla na-azọ to survive, onye ọbụla na-azọ na-esi ọnwụ. Chineke wee gọziwe mba anyị na-agba. Ije na mba ụwa niile nke ọ na-etụkwasara aka ọ na-aga. Si ejezi na-enyopụtasị sọ ndị na-ebigheri aka ma ndị na-eme nke ọjọọ. O nwere obodo dị filled with angels. All the tribes in Nigeria, the communities in Nigeria, in the whole world. O nwere any tribe, o nwere any community, race ya batania na agwa m na enwere ndị ọjọọ. Enwere one of the recent custom leader eje na be ya nweta up to 70 cars. Ọ mbụ ụmụazị ba anyị gbara agba. Anafụzọ ndị na-azụ drugs. O nwere ndị na-alụ na mortuary, alụcha sevute ego, ewere ya gonata moto bunata. Mmadụ esi na a na-ebu drugs. Anyị na-akọ ha nche ọ bụrụ akọ. Onwe nke akọtara adịrọ mma, anyị enye aka promote ya, anyị enye aka fesa anyị ebe niile. O nwere ozi ndị na-agba mbọ Chineke na-agọzi. Enwe ndị na-eti igwe na-achaghị acha n'obodo oyibo, ma n'obodo a emechaa narụ mmadụ aka mgbachie n'ala. Ibunata afịa asị gị na esizie ya, o nwere ike bụrụ lace, o nwere ike bụrụ akwa. Onye dara iwu ada n'iwu. The same people seized that goose, ya eburukwu ya lee were ego tinye n'akpa n'ofu obodo a. Ka anyị gwa na onwe anyị nke bụ eziokwu, izu ka mma na nneji. Ka anyị na-eji n'aka anyị na-ekwuzi na ya fụrụ onwe anyị n'anya. Bikonu, anyị fụrụ onwe anyị n'anya. Enwerere ka anyị esi na-anụtụ akụkọ ọjọọ. O nwere tribe enwero ndị ori. Enwere tribe enwero ndị na-ebigheri aka, ndị amarọ Chukwu. Isi ụfọdụ kwụrụ ọtọ, ụfọdụ adọ n'ala. Ọ dị in every tribes, ọ dị in every race, ọ dị in every country. Ka anyị abụzina n'ọsọ ndị Igbo na-enye anyị bad name. Ịpụta na iri ọbụla moto na-ekwo ekwo na ya. A na-enwe crashes, a na-enwe crashes na arụ moto, a na-enwe accident. Otu anyị si ahụzụ na-agba mbọ, iwu ka ọ bụ na anyị ada, anyị enwe akụkọ dị aṅa, ife dị ka ọ dị. Ọ bụrụ eze ya eme na anyị aka onye ọbụla bad. Ezigbo onye nkụzi bụ ịmak ya good. Ịfụkwa nke adarụ, ịmak ya bad. Ọ bụrụ ọsọ bad ka ya mak. Ibe m na-ekwu na nchịkọta okwu mbụ, ana m enye ya ọ bụrụ ndụmọdụ, bikonu. Ka anyị jikọọ na aka ọnụ
na aka na abụgba izu ha bụ ijiji ka anyị na-agba n'izu na-eme otu afọ anyị na-ata n'obodo achụkọta na ya ọnụ mgbe mbụ ụfọdụ na-asị na ọ gbasa ha ọrụ ha but today the rich also cried. Anyị nche abịawago anyị emekọwago ọnụ anyị anụwaghị ife ofe onye na-ekwu ọ bụrụzi mgbe a sị na Igbo enwe eze. We are together now. We are correcting the mistakes of yesterday. Onye kwụsị na nke a na Igbo anyị anọnwụ otu anyị si wee nọrọ na different market square otu aka anyị esi wee nọ otu anyị si wee nọ na meeting ụmụnna otu aka anyị esi wee nọ otu anyị si anọ n'ụlọ nzukọ ụlọ ụka arụ ụlọ ụka arụ na akwụkwọ emepe community otu aka anyị esi wee nọ otu esi anọ nzukọ obodo eme get together during festive period otu aka anyị esi nọ o nwere otu ọzọ esi anọ. Biko ana m enye ya ka ọ bụrụ ndụmọdụ na-asị ekwugo m ụdị okwu a nye ya dịka ndụmọdụ na egwu nke etiri anyị na-akpọ Where Are We Going. Enye m ndụmọdụ pụrụ iche na ya inene the title Where Are We Going ịfụ na ajụjụ a dị mkpa ike si n'elu special ọ na inweta ya ife m gwara ụmụazị be anyị na mbọ a na-agba ike anyị agwụ agadi nwaanyị ganye na oruru ebe o kere nwa ya nwaanyị dị nke anyị jere eje akarịgo nke anyị eje eje ọ bụrụ ife anyị akwafuru ọbara mkpu anyị na-eti ezugo Chineke ezo ụmụ ya ekpere anyị nwee okwukwe na Chukwu ya aza anyị ekpere ọ ya agharịpụ anyị otu ọ dị taa. Ada ekwuzi okwu ọgụ ada ekwu okwu egbe ada ekwu onye a na-egbu egbu ya ekwuru ọnụ ya maka ndị na-ekwu okwu agha o nwere na-ekwuzi okwu agha ọ bụghị itiwe mkpu ị na-eti ya bịa gbagbusi onye ọbụla. No, it's not that way. anyị nọ na 21st century ọ bụrụ ọzi mgbe ahụ everybody cannot play the act of cowardice. Onye ọ na-aya abụọ anyị eji ụjọ dada enwe n'elu mmadụ ya ekwu okwu somebody will talk. ọ nwere ka ihe ezigbo m na-ekwu na Nigerian government a wipe the whole Igbo. It's not possible. Ihe egbu onye chi egburo ọ ife ozi anyị na-ezite Nigerian government na ụfọdụ ndị na-asị na ha bụ nwa afọ Igbo na-akụ anyị nkụ akpa eneghị anyị na-erite uru n'ọchịchị ifero wee na-asị na anyị afụrụ onwe anyị n'anya. We are the enemies of ourselves. It's a lie, a blatant lie. We love ourselves. Igbo race is special, the special race blessed by God, selected peculiar people of God. Ife ọ na anyị na-eme anyị na-eme ọfụma obodo ọ na-eje enyi ya na Nigeria ife ọ na-anyị tiri aka na ọ na-aga eburuzie anya ọkụ na nkwutọ were esozi anyị ka o wee bụrụ mmadụ anyị egbukwa onye chi ya egburu. Ife anyị na-ayọ Chineke bụ ka o nyere anyị aka na mbọ anyị na-agba. M na-ayọkwụghị nwanne m biko ka anyị were na ekpere were okwukwe were ntụkwasị obi ka anyị rapụ na nkwutọ ka anyị ghara asụzi na pantị ruru unyi na iro ka ọ ghara enye na ndị ire anyị aka iwere onye bụ akụrụngwa wee sochi anyị azụ. Ka Chineke gọzie anyị na mbọ niile anyị na-agba ka o nwee ike mịta mkpụrụ n'ikpeazụ ka otito dịrị aha ya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen.